Otu jikọtara ụmụnwaanyị ndị ọrụ iwu akpọrọ Federation of Female Lawyers alaka nke Anambra State detụrụ aka n'ala de niile kwe nwee nkwa otu ha si wee ka ji n'ume ichekwaba ndị ụwa na-atụ n'ụlọ ya na ndị a na-akpagbu n'ime steeti a. Ha mere ka anyị mata nke mgbe ha kpọtụrụ onye ji ọkwa Managing Director nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service n'isi ọnọdụ ụlọ mgbasa ozi a dị n'Awka. Ọzọkwa Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. Ekwu okwu ọ ga-ahụ odu ndị otu FIDA ndị ọzọ wee bịa ịhụ onyeisi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS bụ Maazị Christopher Molokwu. Onyeisi FIDA Anambra Steeti bụ Ọkaikpe Amara Mojeke kọwara na ndị mmadụ ọkachasị ụmụ nwaanyị na ụmụntakịrị ndị a na-emekpa alụ n'obodo bụ nnọọ ndị nwere ike ịbịakwute ha maka enyemaka ebe ha dị njikere ikpere ha ikpe n'efu ma mee ka ha nwee mmeri. N'okwu nke ya, onyeisi ụlọ ọrụ ABS bụ Maazị Molokwu toro nnọọ ndị otu ahụ maka ọlụ ebere ha na-alụlụ ndị obodo ma kpọkuo ha ka ha bụ ndị ga-aga n'iru n'ime nyabụ ihe ọma ha na-emere ndị mmadụ, ebe ọ kwezịrị ha nkwa na ABS ga-aga n'iru n'inye ha nkwado otu o si wee kwesịe. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.